Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ị nwere ihe ọ na-ewe, ịmara ihe, ịdị nnọọ ezigbo ịtụnanya, ekere gị n'oyiyi nke Chineke. O nwere ọtụtụ ihe dị mma n'ime gị nke bụ na ị na-achọ ịgbawa ime ihe ọma. Nkụzi nke ịhụnanya masịrị m n'ihi na ịmụta otu esi ahụ ndị mmadụ n'anya karịa wetara ọṅụ buru ibu n'ime ndụ m. Ma dịka ịma, anyị na-akpọ ihe ngosi ihe onyonyo anyị bụ ịkpọrị ndụ kwa ụbọchị. Atụfuru m ọtụtụ afọ dịka onye oyiri Kraịst na-akpọrịchagahụ ndụ m, ma m wee chọpụta na Jizọs nwụrụ ọnwụ ọ bụghị naanị ka anyị gaa eluigwe, ma ka anyị nwee ike ịkpọrị ndụ na njem a. Otu ụzọ anyị ga-esi mee nke a ọ bụghịkwa naanị ya, mana otu ụzọ iji mee nke a bụ iwezụga onwe anyị n'obi anyị na ijisi ike na nzube ịbụ ngọzi nye ndị ọzọ ebe ọbụla nke anyị gara, n'obere ụzọ, n'ụzọ sara asa. Ma ị nwere ikikere ime nke ahụ dịka onye kwere ekwe n'ime Kraịst. Ị bụ onye ekere ọhụrụ n'ime Kraịst, ma ị nwere ụdịdị ọhụụ. O nwere akụkụ gị nke chọrọ ịhụ ndị mmadụ n'anya. O nwere akụkụ gị nke ọ na-amasị ịga njem na mkpụrụ nke mmụọ nsọ. Akwụkwọ nsọ si na Galatians 5:5 na anyị nwere mkpụrụ nke mmụọ nsọ. Ọ nọ n'ime anyị: ịhụnanya, ọṅụ, udo, ndidi, ịdị mma, obiọma, obi umeala, ịdị nwayọọ. Ihe ndị ahụ niile nọ n'ime gị, ruo okwe na nchịkwata onwe nọkwa n'ime gị. Ị hụrụ nke ahụ? Onye ọbụla kwuo, enwere m ya. Mana anyị nwekwara anụ arụ, ma anyị nwekwara ọdịdị nke ochie ahụ. N'agbanyeghị na onye ozi Pọl kwuru na mgbe ọ chọrọ ime ezi ihe, otu ihe ga-emegide ya, na-akwagide ya ime ihe na-ezighị ezi. Ọ sị, ihe m chọrọ ime anaghị m eme ya, ana m aga n'ihu ime ihe m na-achọghị ime. Ma anyị kwesịrị ịchọpụta na o nwere agha nke a na-alụ n'anụ arụ anyị. Ekwensu dị ndụ nọrọkwa n'ụwa a, ma ihe anyị nwere n'ime anyị karịrị ihe anyị nwere na-emegide anyị. Onye nọ n'ime anyị karịrị onye nke nọ n'ime ụwa. Na-aga njem n'ime mmụọ ka ị ghara imezu agụụ nke anụ arụ. Ya mere, anyị nwere ike ịlụ ọgụ site na ihe niile, ihe ndị anyị na-eche na anyị adịghị emeta, na ọnwụnwa niile anyị na-enwe, na-alụsa mmehie ọgụ, na-ama onwe anyị ikpe mgbe niile. Ma ọ bụ anyị nwere ike inwe nlekwasị anya ọhụụ. Anyị nwere ike ibuli kwa ụbọchị wee sị, ụbọchị taa aga m ebi ndụ n'ịhụnanya. Ma ọ bụrụ na ị jupụtara n'ịhụnanya, jupụta n'ilekọta ndị ọzọ, jupụta n'ịchọ ife Chineke na ihe niile nke dị n'obi gị, mgbe ahụ agaghị enwezi ohere ihe ọjọọ ịbata. Edere m akwụkwọ bụ imezi ezi agwa na imebi agwa ọjọọ. Akpọghị m ya imebi agwa ọjọọ ma mezie agwa ọma. Akpọrọ m ya imezi agwa ọma ma mebie agwa ọjọọ. N'ihi na ọ bụrụ na ị ga-elegide anya ime ihe ziri ezi, ihe na-ezighị ezi agaghị ahụ ụzọ ịchọwa ịbata n'ime ndụ gị. Ya mere, anaghị m achọcha ịlụ ọgụ mgbe niile n'ichere naanị onwe m. Achọghị m ịlụ ọgụ mgbe niile imegide enweghị ndidi. Mana m na-aga n'enweghị ndidi. Ọ bụ ezigbo oke ihe adịghị ike n'ime na agwa nke onye kolerik ịma ihe anyị chọrọ. Anyị kwụsịrị ike na ya, anyị emeela mkpebi, anyị na-achọ ime ya. Chineke nyere gị aka ma ifete n'ụzọ anyị. Ya mere, amụtala m inwere ndị mmadụ ndidi. Ezuchabeghị m oke na ya, mana ana ha m abịaru n'ebe ọ nọ. Ya mere, ọ bụrụ na m nwee nzube inwere ndị mmadụ ndidi, agaghị enwezi ohere maka enweghị ndidi ime n'ime m. Ị nwere ihe ọ na-ewe, ịma ihe, ịdị ezigbo ịtụnanya, ekere gị n'oyiyi nke Chineke. E nwere ọtụtụ ihe dị mma n'ime gị nke bụ na ị na ha achọ ịgbawa na ihe dị mma. Ị nwere ihe ọ na-ewe, mana ọ bụrụ na ị kweghị na ị ga-emenwu nke a, ị gaghị emenwu ya.
nwere ike ibi ndụ ịhụ ndị ọzọ n'anya ma ị na-emere ya Chineke. Ị naghị emere ya onwe gị. Ị naghị eme ya maka ihe ị ga-enweta na ya. Ị ga na-eme ya maka ndị ọzọ nwee obi ụtọ, ma nke ahụ ga-abụ echiche nke abụọ. Echiche nke mbụ bụ imere ya Chineke, isi ya imeela maka ihe niile nke o mere anyị. Mmadụ ole n'ime unu chọrọ inye Chineke ekele maka ihe niile nke o mere n'unu? Ị chọrọ ikwu Jizọs imeela? Ọ dị mma. Ụzọ ole ka ị ga-esi mee nke a? Ọ bụ isi Jizọs imeela. Ọ dị ọtụtụ ụzọ nke anyị nwere ike isi mee ya. Ọ bụrụ na anyị ga-achọ ịmụta otu mmụọ nsọ ga-esi duo anyị, ihe na-emenụ bụ ihe ịtụnanya ma ọ bụ obere ihe ndị Chineke ga-egosi gị n'onwe gị, nke o nwere ike ọ gaghị egosi ya onye ọbụla ọzọ, ma Chineke ga-egosi gị ụmụ ururu ihe nke ọ chọrọ ka ị mee, nke nwere ike ịdị obere ma ha buru ibu nye onye ọbụla ọzọ, ma ha buru ibu n'ebe Chineke nọ, naanị n'ihi na ị gere ntị na ihe nke o kwuru ma mekwa ya. Amen. Nwunye nwa m gwara m ụnyaahụ na otu n'ime ihe ndị Chineke tinyere n'obi ya ime bụ ọ na-aga njem kwa ụtụtụ na obi n'akụkụ ebe e nwere ndị mere agadi. Ya wee sị, ebidoro m mgbe m na-aga ije ịtụtụliri ha akwụkwọ ozi ha, delie ya. Ọ dị mma ịma, o nweghị ihe nke a na-ewe ya ma ọ bụghị nzọmụkwụ ole na ole. Ọ bụ ihe ịtụnanya ihe Chineke nwere ike iji anyị mee. Ọ bụrụ na anyị ga-adị njikere iso odudu nke mmụọ nsọ, onye ọbụla n'ime unu kwesịrị ịbụ onye àmà nke Chineke. Anyị kwesịrị ịbụ ndị àmà nke Chineke. Ihe nke a pụtara bụ ụtụtụ ọbụla gị banye n'ime ụwa ma iyi nyere ihe ngwa agha nke Chineke gị. Ịma onye ị bụ n'ime Kraịst, ị naghị aga ime ka etoo gị. Ị naghị apụ ime ka ndị mmadụ si ewo na ịdị mma. Gị wezụga onwe gị n'akụkụ, gị nyefechasị onwe gị Chineke. Gị bịa dị ka ọ dị mma Chineke, aga m arụrụ gị ọrụ. Enwere m ike ịgwa gị otu ihe? Mgbe ị nọ n'akwụkwọ ụgwọ Chineke, ọ ga na-elekọta gị mgbe niile. Ị na-arụ ọrụ Chineke mgbe niile, ọ ga na-arụ ọrụ nke gị. Mgbe ahụ gị hụ, gị cherekwa, gị gekwa ntị, gị lekwa anya. Ma ị nwere ike idepụtasị ihe mgbe ị na-anụ ndị mmadụ na-agwa gị ihe ha ga-achọ inwe, ma ọ bụ ihe ndị ha chọrọ, ma ọ bụ ihe ndị ha chọrọ. Ọ bụrụ na ị nwere ike ime ya ugbu a, ị nwere ike idetu ya, kpee ekpere banyere ya, gwa Chineke ka ọ rọpụtara gị ihe ị chọrọ. Ma ọ bụ ka a sị na o nwere ike ịnụrụ banyere onye na-enweghị oche ọbụla n'ụlọ ya, ma ọ bụ mmadụ isi, ịma naanị oche m nwere bụ nke nọ n'ime ụlọ m, enweghị m n'ebe m na-ezu ike, enweghịkwa m n'usekwu m. O nwere ike ị ga-eweta nwuru ha oche ndị ha chọrọ, ma gịnị mere ị gaghị ejisi ike gaa nweta tukwuo ndị oyiri Kraịst ibe gị? Masị ụmụnna m, anyị merere ụnụ nwanne anyị ihe a, ụdị obiọma ị ga-enwe ga-atụ gị n'anya. Ị gaghị ama ụdị obiọma ị ga-enwe igboro ndị mmadụ mkpa. Amen. Ka anyị lee anya na Jọn isi 21 amaokwu nke 15 ruo na 18. Mgbe ha risiri nri, Jizọs asị Pita, Simon nwa Jọn, ị hụrụ m n'anya karịa ka ndị ọzọ hụrụ m? Ma Pita sị ya, onye nwe m, ị ma na ahụrụ m gị n'anya. Ma nke a totụrụ ogologo n'akwụkwọ Amplify, agaghị m agụcha ya n'ihi na anyị nwere ahịrịokwu 3 nọ na ya, ha niile pụtara otu ihe. Mgbe ahụ Jizọs asị ya, na-azụ atụrụ m, mmadụ ole na-ahụ nke a? N'okpuru ya, onye nwe anyị, maara na ahụrụ m gị n'anya. Ahịrị nke ikpeazụ n'ebe ahụ, zụọ atụrụ m. Ọ dị mma. Jizọs, Pita, ị hụrụ m n'anya? Onye nwe anyị, ma na ahụrụ m gị n'anya. Ngwa, zụọ atụrụ m. Nke ugbo abụọ, Pita, ị hụrụ m n'anya? Onye nwe anyị, maara na ahụrụ m gị n'anya. Nke 16, ọkwa otu ihe ahụ na amaokwu nke 17. Zụọ atụrụ m, zụọ ụmụ atụrụ m. Ọ sị na Pita, obi amapụ Pita n'ihi na Jizọs na-ajụ ya nke ugbo 3, ị hụrụ m n'anya? Ọ dị nnọọ ka mgbe mmadụ na-ekwu na o kwenyeghị. Ahụrụ m gị n'anya. Ya wee nye ya ntụziaka, zụọ ụmụ atụrụ m. Ugbu a, gịnị ka nke a pụtara? Ọ bụ ihe dị mfe. Ị ma ihe mere? Ọ bụrụ na m ji asụsụ nke ụbọchị taa na-ekwu ya, nke a bụ ihe m nwere ike ikwu. Pita, ị hụrụ m n'anya? Onye nwe anyị, ahụrụ m gị n'anya. Ngwa, nyere mmadụ aka. Pita, ị hụrụ m n'anya? Onye nwe anyị, ahụrụ m gị n'anya. M sị, ngwa, nyere mmadụ aka. Pita, ị hụrụ m n'anya? Onye nwe anyị, ị ma na m hụrụ gị n'anya. Ngwa, nyere mmadụ aka. Ụzọ dị elu nke anyị ga-esi gosi ịhụnanya anyị na ekele anyị na ihe Jizọs mere anyị, na ịnwụrụ anyị ọnwụ, iburu ihe mgbu banyere mmehie anyị, wụsịa ọbara ya, ịnata
ịnata ekwensu igodo nke ọnwụ na ọkụ mmụọ, si n'ọnwụ wee bilie, ma kwere ka anyị soro keta ihe niile nke ọ zụrụ ma kwụkwọ ụgwọ ha. Anyị na ya bụ otu. Ụzọ kacha mma anyị ga-esi si ya imeela maka ndụ nke anyị nwere bụ site n'inyere onye ọzọ aka. Mmadụ ole n'ime unu bụ nke ọ bụrụ na ụmụ unu nọ n'obodo ọzọ, ndị nọ dị ka anyị onwe anyị nọkwa, ịma ụwa abụghị ụlọ anyị. Anyị dị ka ndị bi n'obodo ọzọ, ma anyị bụ ụmụ Chineke. Ole n'ime unu ka ụmụ ha nọ n'obodo ọzọ ị ga-ekele ekele ma ọ bụrụ na onye ọzọ ga-agọzi ha ma nyere ha aka igbo mkpa ha? N'ezie, ọ na-amasị Chineke mgbe anyị na-eme nke a. Nyere mmadụ aka, otu n'ime ihe dịkarịchara mfe n'ụwa ka anyị nwere ike ime. Ụbọchị niile nke ndụ gị, ị ga-enwe ohere ime nke a. O nweghị ụbọchị ọ bụla a ga-agafe nke ị na-agaghị enwe ohere ime nke a. Ugbu a ka ị nwee ike ime nke a, ọ bụrụ na ị ga-emejupụta obi gị na ihe ị na-emere ndị ọzọ. Chee n'obi gị, ị gaghị enwe ohere ichedo ihe banyere gị onwe gị. Ma echere m na aga m ekwu ya n'ụzọ abụọ. Wepụ obi gị n'ebe gị onwe gị nọ ka ị nwee ike inyere ndị ọzọ aka. Ma ekwuole m nke a ọtụtụ oge. Ma echere m na otu dị mma isi kwuo ya bụ imejupụta obi gị maka ihe ị ga-emere ndị ọzọ. Ị gaghị enwezi oge fọrọ iche maka onwe gị. Dịka ị na-abụ ngọzi nye ndị ọzọ, mmadụ ole n'ime unu chọpụtara na mgbe ị na-anọ nkịtị ị naghị enwe obi aṅụrị? Ị nọcha otu ụbọchị enweghị ihe i mere, ụbọchị echi ya enwekwa ihe i mekwara. Gịnị ka m na-agwa gị? Mọnde, Tuzdee, mgbe Wenezdee ruru, iwe ga-ewewe gị. Ị gaghị ahụ ndụ gị n'anya, iwe ga na-ewe gị banyere ụlọ gị, gị na-abatara onwe gị ebere. Gịnị mere? Naanị n'ihi na ị nweghị ihe ọ bụla nke ị na-eme, naanị ịnọrọ ọdụ na-eche banyere onwe gị. Mana ọ bụrụ na ị ga-apụ bụrụ ngọzi nye onye ọzọ, ugbu a n'eziokwu, anụ arụ achọghị mmekpa ahụ ọ bụla. N'ezie, achọkwa m ime nke a. Ịma, anụ arụ anaghị achọ ịjụ oyi, ọ naghị achọ ikpo ọkụ. Anyị niile na-ele ihe onyonyo nke ọma, mana anyị na-asa ọkụ na-achasi anyị anya. Nye m ohere. Ndị Filipa isi abụọ amaokwu nke 4 ruo na nke 7. Echere m anyị chọrọ iji agwa dị mma biri. Filipa isi abụọ. Ịma, Jizọs agaara ịbịa n'ụwa bịa chụọ àjà nke ọ chụrụ anyị ma ọ bụrụ na o nweghị ma na-eme omume dị mma. Mana ịma na ndị Efesọs isi 4, ọ sị na anyị kwesịrị inwegharị uche anyị na agwa anyị ụbọchị niile, ka onye ọbụla nwee ike ghara ilekwasị naanị ihe banyere ya anya, maka ọ na-elekwasịkwa ihe banyere ndị ọzọ anya. Ka omume a na echiche a na obi dị umeala dị n'ime unu, nke dịkwa n'ime Kraịst Jizọs. Gịnị bụrụ uche Jizọs? Ọ bịara ebe a ịzọpụta ndị nọ n'agbụ, imepe ụzọ ụlọ mkpọrọ. Ọ bịara ka o nyere anyị aka. Ya mere, uche anyị kwa ụbọchị nwere ike ịbụ inyere ndị ọzọ aka. Ka otu agwa na obi umeala nọ n'ime unu, nke dịkwa n'ime Kraịst Jizọs, ka ọ bụrụ ihe ịmatụ unu n'ịdị obi umeala. Onye nke wukwara Chineke ma dịkwa n'oyiyi Chineke, nweekwa ihe nke mere Chineke ka ọ bụrụ Chineke. O cheghị na otu a ya na Chineke bụ otu, na ọ bụ ihe onwunwe ma ọ bụ ihe ọ ga-ejigide. Ma ọ napụrụ onwe ya ihe niile ruru ya n'aka, na ihe niile nke ọ bụ, ka o wee wetuo onwe ya dị ka oru, onye ohu, ya wee dị ka mmadụ, wee mụọ ya dị ka mmadụ. Ka anyị kwụsị ebe ahụ. Jizọs ịbịa ebe a bịa were anụ arụ nke mmadụ. Naanị ụzọ m nwere ike isi maa ya atụ nke na-akụzighịkwa akụzi ga-abụ ọ bụrụ na mụ na gị ga-ekpebi na alaeze niile nke ụmụ ahụhụ nke na-agagharị n'ime ụwa, ka ha nwee ike nwee ezi ndụ, na anyị ga-ahapụ mmadụ anyị bụ wee bụrụ nwa ahụhụ, wee soro ha na-arịgharị ebe niile ndụ anyị niile, ka ha nwee ike nwee ndụ dị ụtọ. Echeghị m na anyị na-enweta otu o siri dị ukwuu bụ ihe nke Chineke mere anyị, izitere anyị ọkpara ya, onye na-ebibu n'ebube, ka ọ bịa ebe a. Olee ihe ọ gaara dị ka na Chineke yirila anụ arụ nke mmadụ? Ọ bụ ihe ịma aka n'ihu. N'ezie, anyị na-echetakwa ya. Ịga n'obe abụghị ihe dị mfe. Ọ bụrụ na anyị cheta Getsamene, o kpere na ekpere dị ike ka
ka o nwee ike gabiga nke a, ihe nke anụ arụ ya nọ na-ayọ ya na ọsụsọ gbara ya bịara dị ka mkpọkọ ọbara. Nke a bụ ihe arụ dị ukwuu. Ya mere ọ gaghị afụ anyị ụfụ imeri ọnwụnwa nke ichere naanị onwe anyị otu mgbe na mgbe, ma gaa n'ihu mee ka anụ arụ ghara inwere onwe ya ma mee ihe nke anyị kwere na Chineke na-agwa anyị ka anyị mee. Ka m nye gị ihe ịma atụ ime ara. Nke a bụ nnọọ ihe a ga-eji tụnyere, n'ihi na akụziele m ihe ruo afọ 37. Ya mere emeela m ọtụtụ ọgbakọ dị otu a. Ihe dị ka pasentị 80 nke ndị kwere ekwe na-ewere mmadụ iwe. Ya mere agara m ịgbanwe ozi m na mgbe ụtụtụ a bịa kụzie ihe banyere ndọrọ ndọrọ obi ọjọọ, iwe na agbagharaghị mmehie. Ma agara m ajụ n'ikpeazụ sị mmadụ ole n'ime unu ka Chineke na-echetara taa na ọ na-ewere mmadụ iwe ma ị chọrọ ekpere. Ha nwere ike iru pasentị 70 maọbụ 80 bụ aka ga-eweli elu. Ma akwụkwọ nsọ gwara anyị na okwukwe anyị agaghị arụ ọrụ ma ewezuga ịhụnanya. Maka isi 11, mgbe ikpe ekpere ọ bụrụ na o nwere ihe iji megide mmadụ, ya bụrụ na e nwere ihe iji megide mmadụ ihe ọbụla, ọ bụrụgodu na ị chere na o ziri gị, Chineke sị mba. Iwe Chineke kwesịrị ịdakwasị anyị, mana ya onwe ya anaghị ewere anyị iwe taa. Ị na-anụ? O kwesịrị ka iwe Chineke dakwasị anyị. O kwesịrị ka ọ jụọ anyị ma chụpụ anyị n'ihu ya. N'ezie ọ gaghị adịrị anyị mma, mana ọ dịghị otu ahụ. Gịnị mere? N'ihi na Chineke bụ ịhụnanya. Ịhụnanya agaghị ahụ ihe ọbụla ọ ga-eji na-ewe iwe. Mgbe ụfọdụ ana m achọ ikpe ụtụtụ ọbụla, mana ọ bụrụ na ekpela ime ekpere m kwụsị ma gbatịpụ onwe m. Chineke anaghị m ewere mmadụ ọbụla iwe n'ụbọchị taa. O nweghị ihe ọbụla dị n'obi m megide onye ọbụla, mana ọ bụrụ na o nwere ihe pụtaranụ nke m chefurule, ya mere aga m ama ihe m ga-eme banyere ya. Ọ bụrụ na mmadụ kpasuru gị iwe, hapụ ya, tụsa ya, kwee ka ọ gaa, ka okwukwe gị nwee ike rụọ ọrụ. Kpere ndị iro gị ekpere, bụrụ ngọzi nye ndị iro gị. Ana m agwa ndị ozi mgbe niile, ọ bụrụ na ị nwere mmadụ n'ụlọ nzukọ gị, ma ị tụkwasịrị ha obi, gị bịa zụlite ha, gị bịa nye ha ohere ọkwa ịchị achị, n'ikpeazụ ha pụọ gaa kege n'akụkụ, bido ụlọ nzukọ nke ha, kpọkọrọ ndị ụlọ nzukọ gị. Ihe kacha mma nke ị ga-eme, ihe kachasị ike nke ị ga-eme bụ ịzụrụ ha igwe eji ekwu okwu. Gị si ele ihe m ga-eji eme nke a? N'ihi na ịgọzie ha, ọ bụrụ na ha mege ihe na-adịghị mma, ọ gaghị aga n'ihu nwanne m. Mana ọ bụrụ na ị nwere omume dị mma, onye ọbụla nke ha kpọrọla ga-abịaghachikwutekwa gị. Ha nwere ike kpọrọ ndị ọzọ bịa, mana ọ bụrụ na ị nwee obi ọjọọ na iwe, mgbe ahụ ị ga-akụdazi otute mmanụ nke nọ n'ọgbakọ gị, ma ndị mmadụ ga na-apụkarịa. Otu ihe a na-arụkwa ọrụ na ndụ gị. Iwe na-ewe gị ebe mmadụ nọ, ihe mbụ ị ga-eme ekpere ha ekpere. Gị si achọ m ka a gọzie ha, ama m. Aghọtara m nke ahụ. Ị nwere ike isi Chineke achọghị m ka a gọzie ha, ma ị gwara m ka m kpere ha ekpere na ha ga-adị. Ya mere aga m ekpe ha ga-adị. Amen. Unu anaghị aghọta nke a. Ọ dị mma. Nwanne, amaghị m maka gị, mana echọrọ m nke a n'ụbọchị taa. Nke a ga-eme m ka m kpazie ezi agwa. Ndị kwere ekwe pasentị 80 n'otu ụzọ, otu ha dị maọbụ otu e mere ha, na-ewe iwe otu oge, mana ị nwere ike ị na-ewe iwe banyere otu ihe, mana ụbọchị taa gabiga ya. Ma otu izu maọbụ abụọ gaa, ihe ọzọ eme. Ma ịma na ị nwere ọtụtụ ohere iji kpasuo gị iwe kwa ụbọchị, ịma. Mana o nwere ohere ndị na-ekwesịghị ịnabata. Ị nwere ike isi mba, achọghị m ịma, gị wee gagharịkwa ugwu ahụ gburugburu ọzọ. Mana anyị kwesịrị inwe omume ziri ezi, ma omume nke na-enyere nke ahụ aka bụ otu omume nke iwetu n'ala nke Jizọs were, nke si, ịma ihe merenụ, abụghị na m na-emechanwu ihe ziri ezi.
ama m na mgbe ụfọdụ ana m emejọkwa ndị mmadụ ma anaghị m amata ya. O nwere mgbe m na-enwe ụbọchị jọrọ njọ, ma enwere m ike kparịa mmadụ ma ọ bụ gwa mmadụ okwu otu na-adịghị mma, mana ama m na ha ga-agbaghara m. Ya mere, olee ihe anyị ji anyị achọghị imere ndị ọzọ otu ihe ahụ? Ị nwere ike ịkụ mkpụrụ n'ibi ndụ nye ndị ọzọ otu iche chọọ ka ndị ọzọ biere gị ndụ. Mgbe ị nọ n'otu ọnọdụ ahụ, ka anyị tinye echiche dị mma n'ụlọ akụ ma bido gbagharawa ndị mmadụ. Ma ọ na-ewe omume, ma n'ezie ihe m chọrọ ịgwa gị okwu banyere ya taa bụ omume nke onye ozi. Anyị achọghị ụdị okwu ahụ taa. Mgbe akwụkwọ nsọ si onye ozi, anyị na-etinye ya odibo. Ma anyị nwererela echiche nke ịnọ n'ohu, n'ihi na anyị ahụla ịnọ n'ohu n'ụzọ na-ezighị ezi. Ma Chineke anaghị ekwu banyere onye nke na-etinye gị n'ohu. Mgbe ị na-eji aka gị na-eme onwe gị ka ị bụrụ onye ozi ma ọ bụ ohu, akwụkwọ nsọ na-ekwu okwu maka onye ohu azụrụ azụ. Ohu azụrụ azụ bụ onye, n'ihi na oge Jizọs a na-agba ohu, ma mgbe onye gbara ha ohu ga-ahapụ ha. Onye ohu azụrụ azụ bụ onye ga-asị, ekelere m gị n'ihi ime ka m nwere onwe m, ma ugbu a ana m ahọrọ ịbụ oru gị na-eme ya dịka m na-emebu ya na mbụ mgbe ị na-eme m ka m mee ya, mana ugbu a ị na-anaghị eme m ka m mee ya, aga m na-emekwa ya na-aga n'ihu. Ma lee, ọ bụ naanị onye nwere onwe ya nwere ike ịbụ onye ozi, n'ihi na ị nweghị ike ịbụ ezi onye ozi. Anaghị m ekwu maka onye na-arụ ọrụ nke eziri ya ezi, ana m ekwu inwe omume nke onye ozi. Ana m ekwu banyere mgbe ị kwenyere na ị bụ onye a gọziri agọzi n'ihi na ị na-agara ndị ọzọ ozi ma na-emere ya onye nwe anyị. Ime enyere m ihe ịma atụ m n'abalị. Ọ bụrụ na m gwufuo mmiri m so otu onye kutere m mmiri, mmadụ 50 ga-agbapụ n'ụzọ gaa kutere m mmiri. Ha chee na ọ bụ ihe dị egwu, ruo na ha ga-agwa ndị mmadụ sị, akuterele m Joyce mmiri. Ọ nọ na ihe onyonyo, m ga-akutere ya mmiri. Ọ na-atụ n'anya otu ndị mmadụ ji eche na ị dị mkpa n'ihi na ị nọ na ihe onyonyo. Otu onye ọbụla nwere ike isi nọ na ihe onyonyo taa, ma ọ bụrụ na ha ga-emeli ya. A na-eme ihe na ihe onyonyo, ọ bụghị na a ga-ele ya. Mana di gị ma ọ nwunye gị ma ọ bụ otu nwa gị nwere ike isi gị n'ụlọ, ị nwere ike ịgatụ n'usekwu kutetụrụ m mmiri, gị si, ị chere na m bụ ohu gị n'ebe a? Ihe a niile dị n'omume, mana enwere m ike ịgwa gị otu ihe. Ịma, ana m akọ ọtụtụ akụkọ banyere Dave. Ana m agwa gị otu ihe banyere Dave. Dave na-emeso m nke ọma n'ụlọ. N'ezie, aga m akọrọ gị akụkọ ndị ọzọ banyere Dave na ngwụcha izu a. Ọ bụrụ na m buliwe n'oche m, ya sị, gịnị ka ị chọrọ? Ya ga weta ya. Enwere m akpa a na-acha ọkụ m na-edewe n'azụ m mgbe ụfọdụ ka m nwee ike zuru ike. Ma ya bịa sị, aga m eme ya, aga m eme ya. Ọ ga-eme ya. Ịma, nke a rụpụtala ezi ọrụ ruo ogologo oge ugbu a. Ana m achọtazi ihe ndị ọ ga-eme. Ụtọ m, ị nwere ike ịkpọpụtụ nkịta ezi kutetụrụ m mmiri. Ị nwere ike inyetụ m nke a. Ị nwere ike, anazi m edesiri ya ihe ndị ọ ga-ewetara m ugbu a. Mgbe ị bulie, wetatụrụ m akpa mmiri ọkụ m na ihe m ga-aṅụ aṅụ. Ọ bụrụ na ọ gbaji, elee ihe iji emezi ya? Amen. Ana m agwa gị eziokwu, nnọọ na Dave ka mma n'ịga ozi karịa m onwe m. Ana m agbalị imezi omume m na nke ahụ. Ọ bụrụ na ị nwere onyinye nke ahụ, ọ na-amasị gị inyere ndị mmadụ aka, Chukwu gọzie gị. Ma ịma, ikwu eziokwu, enwere m ọrụ nye ya. Aga m eme ya n'ihi mkpebi. Mmadụ ole n'ime unu ga-eso m mee ya na mkpebi? Ọ dị mma. Ọrụ ndị ozi isi 10:38. Ọ bụ otu n'ime akụkụ akwụkwọ nsọ m hụrụ n'anya. Ọ sị Jizọs na-agagharị na-eme mma. Ọ dị mma. Ịma, nke a maka dịkwa mfe nye m, na anyị nwere ike iwulite ndụ anyị na ndụ nke ndị ọzọ ma ọ bụrụ na anyị ga-ebuli kwa ụbọchị si, Chineke, gosi m onye m ga-adịrị mma taa. Ịma, Jizọs si anyị hụ ndị ọzọ n'anya dị ka ya onwe ya hụrụ anyị n'anya. Iwu nke kachasị bụ ịhụ Chineke gị n'anya site n'obi gị na mkpụrụ obi gị na ike gị na ume gị niile. Ma nke abụọ bụ ịhụ onye agbata obi gị n'anya dị ka ị hụrụ onwe gị n'anya. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.